jibuli now. Anyanwụ ụtụtụ etibere gbanyị jibuli ibebe n'Igbo na nche ka m na-ebe. Mmanwụ ejenje achịkwa Afrịka na-efeje. Mmanwụ ejenje aja. Mmanwụ ejenje achịkwa Afrịka na-efeje. Mmanwụ ejenje anyanwụ ụtụtụ mmanwụ ejenje achịkwa Afrịka na-efeje. Mmanwụ ejenje anyanwụ ụtụtụ mmanwụ ejenje achịkwa Afrịka na-efeje. Mmanwụ ejenje asikwa mi bede mali emego kale makumu na tamuta de obodo anyị odo ya dịrị mma. Nna, ekwela mmiri ka ịkwa aka n'olu. Ebe anyị na olili abụrụ ọrụ ibe nkabi. O ji na. Uwe. Ọ bụ ọkwa na-eme aka ụdị obodo n'ike uru. Ọ bụ eche. Ugbu a. Ndị ozi? Iya. Ana iweta. Ekene aba akali. Oge bidoro. Ọkwa n'ụtọ. Nna ya ọ tọrọ ụtọ. Nọ na ibe nwe. Gịnị gwakọtara eji eli tọrọ ụtọ karịa bụ gị. Nọrọ ka nje amị aka m. Ọrụ bụ ka m ji nụta nne gị. Edegide emi edegbu enye durie na tara. Ọ na-abịa n'ebe anyị mgbaabụ. Ihe na-agị na ya bụ okwu. Ịgba onye mbụ, ya ka na-agwagwa masani. Mma mma. Mma ka ọ bụ omi nwetara gị. Gụọ. Ị na-anwụkwu, ọ bụrụ na anwụ onwe ibe dị iche ebụrụ na-arụ gị. Nna, ọgwụ a bụ nwekwara ibe dị iche mana ịgwala m na ofu nkwu mmanya na-ejiri ya ma ụtọ mmanya. Ọkwa gị gwara ya. Ya na ọ na-agakwanụ nọ ka anyị na-aga n'ubi ka ji na-aga. Ọ dị mma. Na nchekwube edede. Kedu maka onye begide nwa abụọ na-ekwekwu ya n'oge? Ịna, ọ na-ene oge kwenu. Ọkwana ya na-echeta dele mụ na oge nwe ọgwụ eluo. Ọ dị mma. Nwa abụkwana mmadụ ka ọ bụ. Ka mgbagharị ga-avanị onye tere aka nwakwa nwa n'ụlọ si na ọmụ gwara gị. Ndị niile mmadụ ngwọrọ ọgwụ a bụ o nwere onye ọ na-arụrọ n'ọrụ. Ịna, ịmakwa na anọkata na-eche na-asị na ndị na-enwero nna tagburu onwe be n'abụbụ. Ka m na-echesi ọ bụrụ na m mekete pụta ụwa asị na amụwo m ọ bụrụ na m enwero nna ebe n'ebe aka egbukwenu m ọ gala aka ebu ya nna m deme kedu m aka emere ma ọ bụ na ị nọrọ ya. Ọkwanịta mmadụ si eme ka Chukwu si etu ya ava ka Chukwu na-esere anya tinye ya ezitere m gị nwa wee dọọ n'ime mbụrụ ọja na mmụọ kama akwụkwọ n'ụzọ ri nne mma dịla unu ndụ ise na ịrụ ọdụ ka ọ bọrọ echi na ọmụnwa m ka ịka ebe ijesiri anabata ekwe atara m anya ndiri ire eziokwu dị ya nna m na-asị gị ọ bụrụ na ihe adị ndụ mana anyị ya ada ọnọnwa ikiri ọkpa abatara n'ụlọ ọnwa ise amarịba m nne ise onye nwere ebe ọ dị m ka ilu ozowo ịgwakwara m ka ijere ibute ji nwa n'idebere m mmiri ọcha ya ịna okwu ọcha akpọọla okwu ori wee gbachie nwa gbagbuwe ma dị ngasị ele ịna ozugbo niile ka nje bute ihe nje nne dị ka ị na-eche chelu m ị ga-anọkwa mpụta
Apa awumo? You can imagine. Oh, mama agwago unu. Amara m ndị unu bụ na amara onye mbụ. Rapụnụ m aka. Kedivon, va? Anyị. Nge va anyị na-akpakwana mmadụ amụ njikere anụrụ m ka ị na-akpa nkata ife ga mma natawo Mba, ọ kere nata. ọ gala ụdị stọlụ gị wale mee mana mee ka ikwite na mmadụ emekete bụ gị o ka nje ka m bịa ebe ọbụla ị na-eje mmefu gị ha azụ ị na-eso m n'azụ nke egwu ka ọ gịnị ọ na-akpalịra amụ ụdị agwa o kwuru ka ọ dị ibe ọbụla ijiji o ji eso gị nna m nke eze ọ gịnị mere ike dị n'obu anyị akpabụgo ive enwe mbụ ma a chọrọ m ka ị jụọ m ajụjụ ọbụla ma ọ ka ọ bụ na aka ka ị nwetara ka anyị tụọ n'ive mkpebiworo nna m anyị ada-atụkwa n'aka anyị ada-atụ aka mana ụdị nwa na ịjụ ọnụ m ka ịmanụ obu m n'ụdị ive ahụ obu m gị bụ onye ọrụ mmadụ ka m bụdụ obu gị ahụ kedu ibe dị iche ọ ji eme Ugoye nna anyị ibe ọbụla o jije sodie n'ike deje sodie n'ike na-eje o nna anyị ọnwazi anwa chọzi ịkwụsị gị imezie ka mmalụ ka anyị malụ mbe na-abụ nke bụ oke na nna gị ọ na-eso m ọ ya eso gị nna gị na-eso m ị na-eso m ị na-eso m azịkata mgbe anyị dị na mmụgharị eji akwụ n'iru nna gị nweta aka ka gị na ya tụọ ma ọ na-ekwu ị na-ekwu neke n'ike dị n'obu nwa ntụli ime wee mụọ ka ọ kwụ ụlọ ọtọ n'ọnwa na-ajụ m na m achọrọ obu ya nwee kpebi ive mkpebi kedu ife ọ maara Anyanwụ ụtụtụ etire demo anyanwụ ụtụtụ etire anyanwụ ụtụtụ etire demo anyanwụ ụtụtụ etire Agbagidodogo kalobi bịa n'ụlọ ọnụ m nne m na-agbado ụmụ eri ka anyị bụ oyi nna m tụwe gị nọ ego ịnọ ya m galakwa n'ọnụ azụ m ya eleghị ego na abụ nna m bara azụ nwe buganụ ngoli ego na abụ na ọ maka ndị mma n'ego na abụ nna m ba ọ dọrọ mma nwa m ọga ka anyị pụrụ nne ngwa bịanụ bịanụ weta ego na-atọ ka unu golu ego na-atọ Chimo, nne mgbasị nkịtị igolo ego na-atọ nye ka igolo azụ a nne azụrụ awụdị na-egbu onye ori na-emele ọmụrụ bara ka ịbanye ọ bụ na azụ ndụ na-agwụ gị onye na-ejiri ego onye lie azụ ndụ Ugoye ala rapụ ifere ihe ndị kwụrụ azụ a na azụrụ otu a agwa onye ori ka ọ bụ ka ibe na-emeghị isi ya kụ azụ onye mgbasị nkịtị ozuru ekwekwara mbie ya aka ị na-apụla ndị ka m na-azọkwa ị na-azụ onye ndị ka m na-azọ ozuo onye kachasị niile nọ na mmiri agasị niile bịa na-ele azụ a eji adị anyị mgbanụ eji adị anyị mgbe ndị hapụgo nna rapụsịkana ọ dị anyị kpaba eziokwu ma rapụsịkana ebe na ụbọchị agawo ide obi adịrị m mma nna ozuo kene ọ ka ịbụ ọ dị abụ ka o ji adị mbụ nwoke nụ nwaanyị ozuo anyị nwa gbagwana
Odi. It is very wicked Nubinako. Umbasu no kitu na elandikwa azu a rotu a ego na ato. Ego azu ebuka. Ego isike kwesịrị le azu a. Ugoya. Ozuo. Ini kpokozi ya bụ azu. Ngwa ka kene uzo na bụ nlu kan ji nke m wesi oven salani. Iwole nke gị mia ya mi. Anyị na-emere ụdị ahụ. Azụ onwe ịbụla anyị ụdị anyị na-eleri anyị ebuli ya naba. Anyị lụọ anyị anya amechi na ebu tiele. Mba ya dịka ijile kan ma chọ nke m meji wesi oven sala. Ugoya. Ilu ọnọ gị na dịgị kwubezi nke ahụ. Azụ onwe anyị amị amechi ele. Ide bunete na azụ ahụ. Ide. Ọkwekwa anyị ndị abịa nkata ahụ. Na-ekwu nkwu gị nje abịa ma ọ bụ ihe mazụ ka nje si oven. Ibe dị m kọrọ gị bụ eziokwu. Ovu mkpụrụ ntụ ụrụ nke o tinyere ya. Kedu ka mesi ọnọdụ n'ime abịa mmadụ bịa wele dị m n'anya ọcha na-eme nta na-eme Igbo wele dị m. Kwa m. Nwa m. Ovu na-agwa ya bụ na nwata nwaanyị a na-anụ anụ a na-emere dị enwe ị na-eme. Nwata nwaanyị a na-anụ anụ na-eji aka mee ka udo dị n'ụlọ. Ịdị afụnụ na iji wee je na-eme na ị na-azọ dị nne dị ka ịzọtala. Ọ bụ ịdị afụ ka eji azọ. Kedu ịdị ọzụzụ ịzọlụ di gị? Nne wo ụzọ na-abụ iji azọ mmadụ. Nzọpụta mmadụ bụ nzọpụta mmadụ. Ọ bụ di ya eji zọpụta mmadụ, ọ bụ na nzọpụta ya onye abụ ọ dị mma. Ihe eji iwe ọkụ ji mgba wee zọpụta onye abụ. Onye dị na gwara ya na ọ ife mmelụ. Di ya avụnụ na evụlụ. A wee nụta ya. Ebe avụnụ na ọ na-eme ka ọ na-eme. O nwere tenuru onye wọlili ya. Ọ ya eji alị ka a wọlibagoli. Nne dị ka ị na-eche. Nne agwọtarakwa m nke anyị na-akọ na m zọpụta di m bụ na mmemme m alụ. Nne ka ife na-ekpodo gị. Awa. Agwọtara ọzọkwa m nke ị na-akọ nnọọ. Mmụ ya. O. Adakụ. Daalụ ọrụ. Adakụ. Dịtị m ndị ka nne. Ya. Porque mmadụ na chọrọ m n'obi. Ese nne. Wala abele ka nne ndị ka nne na-agụ na-agụ. Ugoyi. Kedu ebe lụọ n'ụlọ nke ụtọ ya ma? Kedu ebe lụọ? Ya. Abịa ọgwụ gị ọtụtụ ka m na nkọba ọnụ. Ezigbo afọ dị m n'arụ. Biko wala abele jekwu nne ndị ka kịta ka ndị. Ọ dị ka ịnụrụ ibe nkwulu ọma. Jide aka na ntị gị ngwa gị ọzọ. Ajụrụ m gị, kedu ihe bụ ọrụ gị n'ụlọ nwe ma lụọ nke ọtụ? M je bunye gị ndị ka ile. Arọ gị. Ọnụ kwụ na-akọ m n'ọtụtụ na m si gị kunye m ndị ka nne. O wee ebe ọjọọ mme. Ọ bụrụ onye ndị nri o wee ụmụ o ji alụ ọrụ. Mmeji abụ nkịtị wee lụọ ọrụ. Biko kunye m ndị ka nne. Ugoyi. Onye lụọ olia. Ọkwa n'ụlọ nke taanị. Ihe anụrụ dị ọnụ isi nri wee buruzie nri eli. Ugoyi. Kedu ihe ma bụ ọrụ gị? Ọrụ gị bụ isi n'ime ụlọ teta ụla. Ipụta iwu bụ enwe ndị ka nne. Ịmazi imele pụrụ ọyị. Ọ bụ na ịbụrụ onye pụrụ ọlụ maọbụ ịpụjela ọlụ maọbụ onye pụtara gị ọlị. Ịchụọla ike dị n'obi n'ike n'ike. Ugoyi. Ọ ka ji anụ. Ọ ka ụwa na mma ya anụ dị na nwunye dị ibe. Biko. Ugoyi. Bie ndụ gị. Bie ndụ gị ọbụma ka onye nlu dị ji ebi ndụ. Ibe ị na-eme ya nwa dị abụrụ dị aka onye nlu dị ji ebi. Ebe bụ nwa ya ntara anụta nwụrụ ịgbata gị n'ụlọ. Ọdụmọdụ ka na-enye m ọtụtụ a. Ịma ka di na nwunye si ebi wee ka nọdebe nna gị. Ke nọ n'ụdị nne? Ise nne? A sị m gị nọ ọdị. Hai! Nọ ọdị. Krebe hwibe. Oh! Onye ya agụta ọkụ. Ọnụ hụ na akpali mmadụ mọs. Zuzu gị sabili na asa. Ekebe ya na-egbu ọkụ. Zuzu gị sebe apọ.
mechie ọnụ gị kpuchite ọnụ gị wee kpuchite azụkwala gị azụ si ife ma nnọọ bụ nli ụtụtụ evivi anyasị nle ove nle ọ gị buchi ọkwa nwa ka ọkụ nli na ove ibuchi ọkwa ala nli ka nna ajụ gị mgba yọọ ya mgba ya enulu ibe nna agwa gị yọọ ya mgbaghali na ọ bụrụ dị aka iji ebi n'ezinụlọ anyị ndo akpa igbudu arụ nnọọ ntọ epele mpe maka ụdị nnekwutere mmadụ ezu kasị kpalite ete ete ogboju akọkwa n'ọnụ ọzọ mma anọkwa anya anyị anọ n'ime ụlọ Osodieme ọkụlọka nne maka zụkwa ị na-apụ apụ achọkwala m ka m jevu nwanne m nwaanyị ada nne m arụ adịghị ya mma nwanne gị nwaanyị eri mgbe ka ọ na-aya arụ ọ na-aya ka chi ọnụ chitachi gị nwa nne ntị gbadoro nne agụ na-agụ m nne adịkwa n'ụlọ isi vio obe aribi m ọsala nke dị nne na-agbakwa n'aba ma niile dị gbado aribi na-akpụ ka m meno kebe nwa odibo gị nọ koji kwunye m nri bịakwa m echefu kedu maka ike dị n'obi dị gị ama m na ọ kwụsịrịkwa kpakọrọ m ihe niile ọ na-eme nnekọta aka ọzọ ekwu okwu ndị dị ndụ na ekwu okwu ndị nwụrụ anwụ apụgoro ekwu ike dị obi biko ka nligoro nke bụ nle ezigbo agụ ji nwa m bịakwa ka ibe rie nri ya nwa odibo gị ya nne ọ bụ na ọnya ka bupụta m ovari gị kịta nwere ibe ọjeli bịa ka m nwere aka m tili gị ya ọ kwado nne gị ka m bụ nne ya bupụta ọmalịcha m adaugo m nne m ọkụlọka nne m akazikwa Osodieme kedu ihe ọ nne na-eme gị ịba na oyi ọ na-agwụgwụ m ike ọgwụ n'elu m ọnụ ịnụ kedu ihe mma na-eme a kemgbe ọ bụ na-asọ mụ na gị na-abụrụ ọ nwekwara na ọgwụ dị na nko nne m mana amara m nke a bụ nweta ọ dịghị mma n'arụ apụva ọ ya dị m mma merike zụọ ịba nkịta kedu ebe mma na-eme ka nje kpọọ odibo ka nje ma bụ ka nje kpọọ ọgbanya dịka bụ ihe biko gbakara m mmiri ka m nwụọ sọ mmiri akwụkwọ na Anyanwụ ụtụtụ etibego Igbo niile ji bụrụ Igbo mmanwụ. Anyanwụ ụtụtụ etibego Igbo anyị ji bụrụ Igbo ibe mere Igbo na nche ka m na-ebe mmanwụ ejenje ya achịkwa pụta na-efe nje ya mmanwụ ejenje ya